na-akpọ m onye mmiri, ụmụ ụwa na-akpọ m onye mmiri, onye owu mmiri, ọgbanje mmiri, nwa ndị mmiri, ajọ mmụọ ka njọ gị. Ị jụọla chi m ihe o ji kee ma bụrụ m onye mmiri? Ị jụọla chi m? Ọnụ ị na-akọ m na m pụtara na YouTube, na Facebook, na soshal midia wee na-akọpụta ọrụ ọma nke mmiri. Ị na-akọ m ọnụ, ọ gị bụ chi m? Ọ gị kere m? Kedu ife ị na-akọrọ m ọnụ? Kedu ife ị na-enere m anya na-asị negodo ihe nwa obere nwa nke ha na-eme? Onye ọbụla na-eji ihe o nwere wee na-eme ngala. Ọkwanụ nke m nwee ka m ji eme ngala, dịka m na-akwanyere nne m na nna m ndị nọ n'ụwa mmadụ ugwu, otu a ka m si akwanyekwara ndị nke nọ n'ụwa mmụọ ugwu, ka ndụ m nwee ike ito ogologo n'ụwa m nọ n'ime ya. Ọ ya mere okwu ndị ụka ji wee sị sọpụrụ nne gị na nna gị ka ndụ gị nwee ike ito ogologo. Gị nwa bụ onye na-ene m anya na-akọcha m, ị na-asọpụrụkwarị nne na nna gị, ma nke mmụọ ma nke mpụta ife? Ya gaziere unu ụmụnne m. Nkụzi a ka na-aga n'iru. Nke a bụ agba nke abụọ n'otu esi aga na mmiri maka ndị bụ ndị mmiri. Ebe m kwụsịrị n'oge nke ọzọ bụ na ọrụ arụrụ gị dịka onye mmiri, ịrụrụ mmebi na ịrụrụ ya n'arọ a, o nwere ike ọ bụrụ arọ ọzọ ka ọrụ a ga-ebidozie na manifest ife ọma, maka na ọ bụrụ ụbọchị a kwụrụ ọka ka a na-aghọrọ ọka, ọ bụrụ ụbọchị akọrọ ji ka a na-eri ji. O bidozie emebeziere gị, ị gaghị amatazi na ọkwanụ ya bụ dibịa izizi ije na nke ya buru ụzọ tụchapụ ya bụ nseke na nsogbu inwe n'ọnya site n'aka ya ka ife ọma ji wee mebere gị. O nwere ike onye ọfụrụ bataziri na ndụ gị ka ihe buru otuto niile a wee nyebe. Ya mere ụmụnne m, na-enwenụ ndidi ma chụọ ọrụ unu aja. Nwebenụ ndidi, mara na ọ bụrụ ọgwụ ka unu gwọ. Ọ bụrụ na ọgwụ ka ịgwọ, ọgwụ ahụ erere iri, jekwuru dibịa gwọrọ gị ọgwụ sị ya na ọgwụ gwọrọ gị erere iri. Mana ọ bụrụ na a chụrụ gị aja gị na chi gị na mmụọ gị na ya na-abụso adịrị na mma, enwere onye ị na-agba ụgwọ, oge nke gị ka ihe ọma ga-esi wee mere gị. Nke bụ eziokwu ka m na-agwa unu. Achụsịara gị aja, gọbakwa mma, gwachi gị okwu na gbachi ya nkịtị, chi ya agbụ ya nkịtị. Nkụzi m maka nke taata bụ nkụzi otu esi aga na mmiri dịka m kwuburu. Ọ bụkwa na ị na-afụ iru m ọfụ, o nwere ike na igebeghị nkụzi nke ọzọ, ọ bụrụ nke a ka i buru ụzọ wee fụ. Enwere nkụzi anyị ji bụ n'aka, nke a bụ agba nke abụọ. Onye na-arụ n'olu ya na onye na-afụ iru ya bụ Eze Nwanyị Ogechi Ọpụrụ Iche. Abụkwa m dibịa nwaanyị, eji m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dịka chi si wee kee, ejikwa m ya na-azọ ndụ. Nke a bụ agba nke abụọ na nkụzi otu esi eje na mmiri nke m ka ji n'aka. Otu esi eje na mmiri, a sị m na ọ bụrụ na i buru n'obi na mmụọ ahụ ị na-agakwuru bụ mmụọ nọ na mmiri, na mmụọ ahụ na mmụọ onwe gị, na ọ dịka umeji adịghị egbu obi otu o sokwara ya si buo ibu ya, ha adagbu obi, maka na obi ga-anọrọ onwe ya, umeji adịrịkwara onwe ya. Ya bụ umeji bụ ihe na-adị mmadụ na-arụ ma na anụmanụ ma na ihe niile. Ọ dị ọnya bụ liver, o nwekwara heart, ọnya bụ obi. Ya bụ otu o soro ya si wee buo ibu, nwee ike igbu obi. Ya mere gị nwa bụ onye na-ene m anya, ị bụrụ na ichebe na mmiri, buru n'obi na mmiri anyị na-eje n'ebe a ka isi akpọku Chukwu ọza gị. Ụfọdụ gwuru egwu sị na ọ na mmiri ka ha si akpọchi gị okwuchi ha za ha. Gị nwa bụ onye si na mmiri wee na-akpọchi gị okwu ọza gị, a sị na ebuna n'obi na ngwongwo ibu wee jee na mmiri, ka mmiri ahụ ka Chukwu ga-eji wee za gị. Ewu ahụ igburu n'ọnya ka Chukwu ga-eji wee za gị. Ụmụ ife niile ifuru a na-akwakọ bra, pantị, slippers, ngwongwo na ịgarasịkwa ifo ya. Nke a bụ ihe eji eshu appreciation. Ọ pụtara na ọ bụ na ijiri ya na mmụọ mmiri anụrụ ọnụ gị, ị nwere ike iji ihe dịịrị onwe ya very simple jee na mmiri n'obi ọcha gị, n'aka ịkwụ ọtọ gị, n'ife kwesịrị ka emere gị, mmiri emere gị ya. Ọtụtụ ihe, ọ bụrụ sọnsọ ikpe ire ọma ka anyị na-eje na mmiri jee na-ekpe ka ọ gazibere anyị. Gị nwa bụ onye mmiri, agwọ n'ọgwụ ya ka m ji adị na-aba mba gbasara ịdị na-agwọ ọgwụ. Ịma na abịa na-ekwu okwu anụ, ịgwọ ọgwụ dị iche iche. Ọgwụ dị iche iche, ọgwụ anyị na-ekwu okwu ya bụ ọgwụ imegide mmadụ,
ọ bụ ihe ọjọọ ịgwụ ụmụ ọgwụ a na ọ dịrị adị mma. Ị bụrụ onye mmiri ejina n'aka ihe na-arụ gị. Osimiri adịghị eme gịnị eri onye ọ na-afọghị ụkwụ ya. Ị ga-anọ ebe ndị ga-egbu gị nọ, onwe onye ga-abịa igbu gị. Imebebe ihe ị ga-eji wee kpọtara onwe gị enemies will not come, especially otu anyị nọ bụrụ ndị eze nwaanyị na-akụzi nkụzi gbasara ọgọ mmụọ na ọdịnala. Igbuo ọbara egosi ndị ụwa, i were ego fekacha na ya, ị na-agwọ ọgwụ ego. O ruo echi enwe ebeziri na nke gị ka ọ ịgwọziere ya ọgwụ ego ahụ ị na-edisplay. Ọ bụrụ na ị display ya, ọ chọta ihe o ya eji chapụ gị isi, ọ chapụ gị isi. Ya bụ ka anyị kpachapụrụ anya. Ya na ihe anyị na-ekwukwu n'ọnụ, ọtụtụ n'ime anyị na-edebezi onwe ha na ọha abụzi Chukwu ahụ afụrụ anya. Ya bụ nne mmiri anọ na mmiri, ya bụ mami wata aha unu na-akpọ n'ọnyanwazi gị nwabụzi dị mami wata herself. Ya bụ gịnị? Pride. Ọ dịrọnụ mma ka anyị na-eme gịnị? Na-ewetunata onwe anyị. Dịka m na-ekwu, ihe ndị a na-ebute mmadụ na-eje eje na-agwọ ọgwụ. Ka ngosi onye a na nna eke ike, ka ngosi onye a na nna eke ike, ka ngosi onye a na asọkwa m n'ife a na-eme, agba m egbe ọ gaghị aba. Kedu ife ị na-echekwara ndụ gị? Ọ bụrụ na Chukwu ahụ na-eche gị echeghe gị, ihe ọ bụla ị na-atụkwasị onwe gị n'ime, nke a bụ ọdịnarị, nke a bụ chaf. Maka dibịa gwara ọzọ gbuo dibịa. Were onwe gị gbabaa na mmiri ma ị bụrụ na ị bụ onye mmiri. Ọ bụrụgodị na ije eji ọka emeghere gị ụzọ, ọ bụrụkwarị na ị nwere okwu na ụka, nwee nseke, nwee esemokwu gị na ndị ụlọ ikpe, ị ga-echekwa na mmiri jee yọọ ka emee ka udo obi dịrị. Ọ bụrụ na iji ụgwọ, ị ga-echekwa na mmiri jee yọọ ka eme gịnị? Ka enye gị ego ị ga-eji wee kwụọ ụgwọ a. Ọ bụrụ na ị nweghị udo, ị ga-echekwa yọọ ka ị nwee udo. Ọ bụrụ na ị nwekwa ọmụmụ, ị ga-echekwa yọọ ka ị nwee ọmụmụ. Maka na gịnị? Ekego gị bụrụ onye mmiri. O gosi na ife ọbụla bụ mkpa gị, ị ga-eji ebe a na-ayụ ya. Mana ka m gwa gị, ọtụtụ n'ime mkpa anyị nwere, ọ bụrụ ndị ụka sị not to the glory of God, mkpa anyị nwee ihe o ji kadịrị ebe ahụ bụ na ị gabeghị na mmiri ka mkpa ha ji kadịrị. Ihe ijikwa nwekwa na nsogbu ahụ bụ n'agbanyeghị ekpere niile ikpegoro, bụ na edebere ya bụ nsogbu ka ị nwee ike ịkọpụta ọlụ ebube nke Chukwu na ndụ gị, ka ị kwere na ọ na-eme. Maka na o nwere ife chi gị ga-emere gị, i wee sị chi m, ihe nke ị mere m, amakwa m na otu ihe a ga-adị na ndụ m. Ọtụtụ n'ime anyị bụ ndị niile a na-achụ àjà. Kedu ife ijigoro wee ma mmụọ ahụ ị na-akpọku dịka ndị na-agọ mmụọ? Kedu ife ị mewere iji wee mee gịnị? Wee ma mmụọ ahụ aka. Ma mmụọ ahụ aka sị ya mere m ihe a, mekelere m ihe a. Ọ bụrụ na ị mere m ya dịka m na-efe gị ofu, mere m ihe a ka m nwee ntụkwasị obi. Mmụọ bụ eze nwaanyị oge chọpụrụ iche. Ayọrọ m chi m, ọ bụrụ na inye m ọmụmụ, inye m nwa nke anụnwa nchọ, ọ bụrụ na inye m ya, ọ bụrụ na inye m ya na nwa a na m ga-aba ya afa iji wee kwenye na enwere chi. Maka na gịnị? Amamife nji wee kwuo ya nka ndebere ona. Adịghịkwa m achọ nwa o, adịghị m achọ nwa. Site n'ike nke Chineke enwere m ọmụmụ mụzuo amụzu. Ya gaziere unu, anyị ga na-agakwa n'iru. Ya bụ onwe iji ịfụ ihe wee ma mmụọ gị aka iji wee kwenye na mmụọ ahụ ị na-agọ n'oge emere gị. Ọ bụrụ ụgwọ ka iji gwa ya, bụrụ na ime m si n'ụgwọ a pụọ na-enweghị ihe ifere so m na ya, aga m ekene gị ka ịfụ ka ọ ga-esi wee mee ya. Ihe nwere ike iji wee gwa mmụọ gị okwu ma ọ bụrụ na ijee na mmiri. O gosi na ebe a ka mmụọ gị niile nọ dịka onye mmiri. Ya mere dịka onye mmiri bụ na ị chọrọ ije chụọ aja na mmiri, ọ bụrụ ngwongwo ga-eme ka aza gị. Ọ bụrụ ngwongwo iburu ije ga-eme ka aza gị. Ọ bụrụ na ị chọrọ ije na mmiri n'ezi obi gị nnọọ na ịdị mbụ na-ebubu ngwongwo na ngwongwo mgbe ọbụla ị na-aga. Nke taata mụta ya iji gote ihe ị ga-eji. Ọ bụrụ efere ka iji aga, ọ bụrụ ọba, ọ bụrụ ọkụ, ka ọbụla bụ nke kwere gị. Ụfọdụ na-eji ọba jee yọọ maka ndị nwere nsogbu, ndị ọnwụnwa dakwasịrị. Ha na-eji ọba jee na mmiri yọọ mmụọ mmiri, yọọ mmụọ nwe ha, sị ya na iyi adịghị eri ọba, ihe a bụ nsogbu batara na ndụ ya, erikwana ha. Ị ga-afụ na nsogbu ahụ agaghị eri gị. Ị ga-emeri nsogbu ahụ. Ife ọnwa ji abịa na ndụ anyị bụ ka anyị nwee ike ikwenye na enwere, ka anyị nwee ike ịkpọkụ mmụọ anyị mgbe ọ gbajuru dọrọ. Ịkpọ mmụọ gị abịa zọpụta gị nọ. Ọ bụrụ na ụwa zuoro gị oke, ị ga-asị na ebu Chukwu. Ya mere ụwa agaghị ezu gị oke. Ụwa enweghị ike izuru gị oke, ma mụ ma gị nwa, ụwa agaghị ezuru anyị oke. In as much as we are trying to package ourselves ka e wee sị na ụwa na-ezu, ụwa ezughuru onye ọbụla oke. O nwee ebe o si akpa gị, enwe ebe o si akpa m. Ọ ya mere anyị ji wee bụrụ mmadụ. O zuoro m oke, iri na o nwere ike nga na-eme ya na-eme. O zuoro gị oke, nwee ebe dibịa ị na-aga. Ka anyị ghọta na nke bụ eziokwu. Ya mere ọ bụrụ na ị na-eje na mmiri, ijekote nnọọ ihe niile dịka chi si wee kee ya, mkpụrụ osisi fruit, orange, pineapple, banana. Unu
egotekwara granọt nke a na-afụ ọnụ onye a mecha granọt ọfọ ya nọ ịchịkọta iwu ihe na ihe ejechi na-enye ndị mmiri ọnụ na-ama maọbụ ọnụ ọrụ akwụ gote granọt nke ọ dị pọsịbụl nke a na-akpachaghị azụ ya akpacha eghere eghe nke ndụ mata ya n'ime ahịa. Ọka unu na-eweta bụ awụnye na pọtụ mee fụfụfụfụ ihe a bụ ahụ mgbakasị. Enwe ndị a na-eji ụdị ya chụrụ aja. Ọ bụrụ na ọ n'ime mmiri jee mata ọka. Ọ bụrụ kịta oke ọka dị gote fresh corn were ya kwajuo na ihe niile iji aga na mmiri. Fa niile bụrụ ihe dị ndụ. Weta akwa nke Igbo na nke dịkwa ka Agrik weta ya tinye. Weta nzu gị, weta ọjị gị, weta nkwụ ọkụ gị, weta incense gị, ọsọ gị 999 iweta jee. O nwezikwa nke masịrị gị ma ọ bụ na ọ bụ 99 nwere ike iweta ihe eji wee jee na mmiri. Onwe ndị na-eweta binta ọ bintel nke ọbụla ịkpọ ya perfume ịpụọ etinye ya na mmiri. Mana nkụzi abụrụ nkụzi ndị na-adịbeghị ndị na-ejebe na mmiri mbụ. Maka ọ bụ na ijebe na mmiri mbụ ije were ma ọ gị na mmiri agbabeghị ezigbote mgbakọ ọfụma i were binta tinye na mmiri ị na-achọkwa nsogbu. Ị na-achọkwa nsogbu. Ya mere nkụzi a bụ nkụzi ndị na-ejebu na mmiri. Ha chọrọ na ha ji ekwesịrị ịchọrọ n'ọzi dị na-agaziri onwe ha mmiri. Ụmụ mmiri ndị ga na-ekpere onwe ha ire ọma. Ọ bụrụ iwu na ọ dịbeghị na-emechara gị ị bụrụ na ị bụ onye mmiri wee dedicate your life na mmiri niile ị na-eje na ọ dịbeghị na-ejere gị ego gị ga-agwụ. Dịka a na-ejere gị ọ bụrụ na ị nọrọ nso na-ejekwara onwe gị na onwe ife ọjọọ dị n'ime ya ị na-ejere onwe gị kpepụtakwa onwe gị dibe kpere gị nke gị. Ifeat ihe dibe gị nke izizi ahụ o mere gị ndị ọzọ mewezieri onwe gị sọnsọ ihe dibe ga-eji na-emere gị oge ọbụla maka na ọ nọghị nso gị nwa anọghị nso ị nọrọ nso na-eje ya nọ bifo ije ya ugboro na-abụ ịmụta ije enwe ife ọjọọ dị n'ime ya nwe nnukwu ihe dị n'ime ya. Onye na-ejebebeghị na mbụ nọkọta jebe ejekwana maka o nwere ike ọ bụ na ịmabechi gị bụ na ndị otu ọgbọ ka na-enye gị nsogbu gwara jebe na mmiri ijesi icheta nseke ọ dịrọ ọnụ mma. Biko nkụzi ahụ maka ndị jegoro na mmiri ndị chụgoro aja gbasara mmiri bifo ọnwụ nwe nkụzi a. Ya mere ikpokọta ngwongwo niile a nkwu itinye ya etinyela ụmụ ihe a na-eti echeta lipstik kọtes ha ipensụl wepụ ụmụ ihe ndị a chọs frut ihe dịka chisike ya were ya ga kene mmiri na ị na-ejebu na mgbe enweghị ihe ị na-echeta were kene nke eje tinyekwu ya ego ayọrọ tinyekwu ya akara aka tinyekwu ya mkpụrụ iyi bifo ị na-eje na ọ na be gị kpọọ mmụọ mmiri gị. Ọ bụgodo iri n'obodo unu ka ị nọ kpọkwuo mmụọ gị kpọkwuo chi gị wara ha ọjị ya na aja wara ha ọjị ka ha duru gị jee na mmiri na iya ya ejesọ gị iruzie ebe ahụ i wee mee gịnị imekwa otu ahụ isi emegbu na mbụ mie incense gị were bel ọ bụgodo nke obere iwu abụrụ na onye bụrụ eze nwaanyị ka ị ga-ebu nke ototo were bel ijewekwa na mmiri eyi na akwa ojii eyiri akwa na-ajụ oji ị ga-eyibu akwa ọcha maọbụ n'iyi nnọọ akwa dịrị nnọọ akwa dị full plain color plain akwa ọ bụrụ na red ya wụrụ plain color ọ bụrụ white ya wụrụ white ọ bụrụ yellow ya bụrụ yellow ihe nwekwa na agwa unu na-eji ụka unu gụtara na ife mere Chineke ji wee gbachi nkịtị ere Joseph na nna ya bụ Jacob kwara ya cloth of different color nke Baịbụl magide abịazi ịgọ mmụọ onye ọbụla na-enwe otu osi wee masị ya. Ya mere iyiri nke ọbụla ị ga-eyi ya wụrụ plain color na ụdị ịpụzi ị nwere ike werezie white ma ihe nke white n'isi ọ na iwere white kenye n'obi gị kwọrọ ha mgbịrịgba were nkwụ ọkụ wụọ tinyekwa nkwụ ọkụ tinyekwa mmanya na-atọ bịrịbịrị iburu ụzọ imie incense kwụọ mgbịrịgba kene mmụọ ijere na be ya mmiri ijere na be ya kene ya ikenesia ya ịkpọbazie mmụọ gị